Ebe a bụ na ngeli gbogbo. Ebe a bụ ngeli gbogbo. Ya bụ ihe a na-akpọ ngele. Ngeli gbogbo bara na ya. Ebe a bụ a na-akpọ ngeli gbogbo. Atama ngeli gbogbo bia. Tuwacho na eche koshigugu. Eche koshigugu. Ngeli gogo ne tebu abcha Atamangeli gbogbo bia ya be ni tebu atamangeli gbogbo
Otama ngeli gogo. Abishima. Abishima.